Ndewo no ụmụ Igbo, afa m bụ Nneọma. Mụ na Mayor abịagokwa ọzọ n'ụtụtụ Monday a bụ 14th of July 2025. Ka anyị kalịa na nkata politics na Voice of the East. Mayor, good morning. Usoma. Ka eke eme? Adumma, keke me. Anyị apụtago. Okay, how was your weekend? Weekend mo onye nọ n'obodo a enwe ka arụ si wee dị anyị kịta, so bara uru mmadụ esibala onwe ya asị. I've had better weekends, you know. Anyị na-eweli ya nwayọọ nwayọọ. O wee bụrụ na anọkata history will come and circle back to itself. Onya ka anyị na-eteta ụla n'ụtụtụ a wee na-anụ akụkọ aja akụkọ maka na ọnwa bụrụ Ifeoma. Igotago, I went on a former president of the Federal Republic of Nigeria, President Muhammadu Buhari, no na banyonya na UK. Igotago. And when I say me mpurobi, kampurobia, ozubike na ndoba. I went send the condolences to his family, to his brothers and sisters. Ndị ọfụlụ n'anya ụmụnne na ndị agbata obi anyị na-ezigakwalụ fa akwa wee na-asị fa biko kafa kala obi. Mana ọ bụrụ ebe a ka ya bụ nkata na wee sie ike. Maka na ya bụ odogwu a na-ekwu na o jebere. Akụkọ kale. Ịghọtago ụfọdụ abụrụ akụkọ, ụfọdụ ka anyị nọ n'ime kịta. Actually, me go putale one or two things that our former president, the popularly known for, when we draw mayor, if we learn anya bife no tutu. Mani he ga wata bona on a fear na social media as it is. Makana Nigeria bo ọchịchị onye kwuru uche ya ka anyị na observe n'obodo a. Nya onye ọbụla ebidogo wee kwube ka ọnwụ nwoke a si wee metụta ya wee metụta anyị as a nation. Maka na ife emele ka ya bụ nwoke ligoro n'ọchịchị from 2015 to 2023. Nigeria underwent unbelievable changes. Abanul importation of rice, create a food crisis n'obodo a. And removal CJN also na one of the first times I na afuko de fambe na banye. Harasi anya mbaka ebido we welu ije ndị GSS bidolu jebe nke ikpeazụ a bidolu na nya bụ nwoke's administration. Anyị na afuka police bido na emebisi ife anyị enwe NSAS. President Buhari redesign the naira. We print ya almost 19 trillion. Amara muna no. As 19 trillion ka central bank printil out. We tinye Nigeria no nodu na-enyere anyị ọnụ anyị ji ekwu okwu lue tata. Destroy the value of naira. Destroy the value of service na Nigeria. Nya bụ ife ka anyị nọ n'ime wee lue tata. Nya bụ nwoke nwụrụ na a UK hospital. Makwala amale na mgbe o nwekwalu COVID complications in 2020 ọkwa n'ofu UK anụnwa ka o je. Otu akwa ka ndị ọzọ nọ n'ọchịchị na leadership na Nigeria. Onye isi wabala etu a piam o je UK. Onye afọlụ nwa ebele nekwe ya na France. Onye obele arume nekwe ya na America. Anya wee na-ajụ onye chịlụ ana nna ya for 8 years o kwesịrị ịnwụ na hospital dị na UK. Mayor, over to you. Ịma m nọ anọ quiet since. In essence, my condolences to loved ones here na ife niile. And I beg to differ. Maka na onwelu ndị ọtụtụ ndị mmadụ lose their loved ones due to Buhari's high-handedness. So a lot of people have died. A lot of people died during his tenure. I think Nigeria witnessed the highest bloodshed in our history as a nation under his administration. So my condolences to the people who lost their lives due to his
high-handedness due to his negligence when he was in power. I don't have any condolence to send to his family. First of all, one man polite. Makane when you beloved ones. Yes. Okay. I mean Operation Python dance in Southeast. Shetara nanda ebusi that time who loved ones. Ogo ebulu ndị mmadụ na Lekki toll gate. Shetara nanda ebulu nwere loved ones. And even Shiites, na all the killings same way in Nigeria. Shetara nanda we loved ones. Oburuzie mbano aburom, I'm not a political praise singer. My condolences to the loved ones of the people who lost their lives. His soul should rest wherever it deserves. That is what I said. The number of things in his government was too much. You cannot, sorry to cut you cannot point out to one good thing who can Milu Ogon on office. One more fee for more Milu. Ano mecha imakwali na fuel scarcity na ife anyị na fuel na ano bụ n'aka nwoke a ka ọ nọ wee jebe ụzọ nke Emana kamgwa Imana na ọchịchị nwoke a ka iji 5,000 na ewelu 10,000 afunuro m ụdị fan naira discuss a lot of people went to oge redesign naira towards the end of the year. Redesigning of the naira. He did not for once rule this nation or lead this nation as a true leader. So why am I sending condolences to him? Imakwa nwa jai onye Igbo si no nwa jai imago ifechanyata nwa kindness adoro ndị a n'ime maka na kita aka ụfọdụ n'ime anyị tupuana gekwanti o nwa okorobịa ma nwa agbọghọbịa dị 20 years na 2015 mgbe nwoke a ji wee chesịa ya bụ nwa okorobịa ma nwa agbọghọbịa ife ọ dịzị bụ 28 years old. And ka ngwa gị eziokwu kita anụ anyị nọ on the other side wee na-eche ife anyị na ije jelu from that time ifu na aji ife mekwela anya as a country we recorded so many failures, so many lack of faith. That is ebe aka church nọ wee gbasachazia cha ighọtago maka na enweghị ebe mmadụ si wee na-ene anya si oke mgbasa ide adị mma ebe niile ya the worst thing, Buhari would have been better. Buhari had the love of. Tell me about it. Tell me, because I everybody because I think I was just coming out of secondary school then, or I can't remember, but I was very much active in. Quick question: did you vote him in 2015? I didn't. You didn't. Okay. So I was in Lagos then. I lived in Lagos then, and everywhere was say Baba change, APC change, Buhari with the broom, as is Zapu Jonathan bad governance. Jonathan attack. Na Buhari bata if he change, he had the love of the masses. True. Why not? It's showing me we are not even asking for too much. Just make things better for us. Oh. Make things better for you. Came in and you met the country in a particular state, right? Why not maintain that state or even make it better? You went and made things 10 times worse. Man, what if Nonya wane look wana if or name to make things better? Yana kelu toto yesielo di ifa maka kelu even no obele nwa na ifa na eme. It's not. Nigeria witnessed the highest level of corruption. N'oge nwoke. Ka anyị jela afia mayor anyị pụtakwa ọkwa na isiokwu a ka anyị ka ga-agbadokwa ọkpa ka anyị na-enya bụ okwu ka anyị onye enyo anyị na-abịa. Ndewo na Enugu ụtụtụ ọma ebe ọbụla iso na-anọnyere anyị na South East na mpaghara South East nọ n'Enugu ịnọ n'Ebonyi ịnọ n'Aba ịnọ n'Ụmụahịa ịnọ n'Owerri ebe ọbụla ịnọ onye ije motos abatago n'Enugu hello maka n'ọkwụ na enwere ọkwa oche solumu ka efu na anyị abịago na Holy Ghost Bus Terminal 2 n'Enugu State na 042 Coal City ebe ife niile na-eme ebe onye ije motos na-esi wee na-ewere ọwala anyị abịago nekwa anyị akwa ịfọrọ ụgbọala anyị dị sara
gbasara ụgbọala anyị dị samsam ọ ga-eme sure na ijelulu ebe ị na-eje n'udo ịnata n'udo maka na ụgbọala dị ndụ dị paramount ka ị wee nwee safety ka ị nwee security ifu gị onye ije motos na-ọfa gị security na-ọfa gị safety na-ọfa gị comfort and luxury nya ịchọrọ ije holidays ka ị na-eje ịzụ afịa ịchọrọ ka ụmụ gị na school maọbụ ebe ọbụla ị na-eje ịchọrọ ije jafe ụmụnne gị ma ị na-ana obodo ịmatara ihe ọbụla ị na-eme bịa ka ị soro onye ije motos wee jee njem gị anyị ga-eme kishon na ijelu na udo anyị ga-eme kishon na ebe ị na-eje na ijelulie na-arụ isi ike enwerokwa ihe ga-eme gị ifu gị anyị mekikwe sure na anyị tinyelu nwa security measures to make sure na ụgbọala anyị buluru gị ebe ị na-eje mekie sure na ịdị safe nke a bụ nke ndị Igbo nke a bụ nke ejirimara ndị Igbo ndị ọkwọ ụgbọala anyị that is our drivers inene anya fa na-ejike na njike ndị Igbo wite akwa ọcha ha na-eyi n'okpu mmemme njirimara ndị Igbo inekwa n'anya efu na ụgbọala anyị na-achakekwe na njirimara ndị Igbo ịnanya anyị ji nsibidi wee desia ụmụ ife ọ bụrụ na ị na-aghọta asụsụ Igbo ị ga-aghọta na ife anyị minil bụ na nke a bụ nke anyị ya mere anyị ji wee na-akpọ ndị Igbo niile na-akpọkwa ụmụ Naijiria niile ka ị bịa sonyere onye ije ebe ọ bụla ị na-eje n'ala Igbo bịa ka ị soro onye ije motos onye ije anyị bụ ojemba daalụ If you want safety, if you want comfort, if you want to go to wherever your destination is, it is your age. Onye ije moto. Kedu onye butere ta? Onye ije. Bokopi, si abokopi. Bokopi. No, anyị anatagokwa ihe a bụ Voice of the East ka ị na-ege ntị na ya na-ekilikwa anyị na onyonyo gị gbaa mbọ ka isonyela anyị subscribe or like ya share ka ikekwa anyị ebumnobi gị ma ọ bụ ihe ichekwa ma ọ bụ ife ilokwa na-enye bụ nkata anyị na-akpa tinyela anyị na your comment section anyị ga-like enu ife ibu n'obi ka anyị na-akpanya bụ nkata n'ụtụtụ a anyị na-ekwu maka the life and times of former President Muhammadu Buhari, two-time president of the Federal Republic. That is from 2015 to 2023. That is mgbe o ji wee hand you over to our current president bụ Muhammadu Buhari. Ọ dịkwa mkpa ka ịmalụ n'ụtụtụ a na onye isi ala that is Tinubu president anyị bụ President Tinubu has ordered Vice President Kashim Shettima yana Bajabiamila kafaje UK kafaje bunata ozu former President Muhammadu Buhari 8 years. It turns out that after 8 years of presidency, 2 years as military head of state, the former president has died in a UK hospital. Question webulu kedu ife melo na anyị nwere health care that our politicians maọbụ ndị ọchịchị n'obodo anyị can depend on. Maka na mgbe ọbụla o nwere ene obele ife melinu as regards ka ife na-eme ọ na ndị ọcha ka anyị wee nwee health strength, where of course. Emma, the worst thing, let me shock you. When you go over there, it is still our people who dominate the health industry there, the health sector. Angels na lonya bolu n'obodo. Okay, human beings. The only thing is how they well equipped. And it still amuses me because this particular man, Buhari, was military head of state at some point. And also he led for 2 good tenures. And during his 8 years, I think there was a time they renovate or they spent some money on the Aso Rock Clinic, right? During his time, I think so. He ran into billions of naira. So why the thing still is still very, very distant to me. But only in quite kita. Isi why I back go France. I don't know Saint Lucia. The other Brazil. I declare missing. What's that declare? For like 5 days, I am on hebe only see ala Kita me resurface. I na nuka na onye nke chibulu ango. So all a very big shame
to Nigeria as a country. Now, Onishilai, during his time as a leader, would not build at least one reliable hospital. Kamofu. 36 states in Nigeria. Could not even build one reliable hospital where they can always go to when they are sick. And it is a very big shame. Our doctors, our health practitioners are one of the best in the world. Nigeria boasts of one of the best health practitioners in the world as a country. The hospital that is resident in Asoville did not have ventilator. I'm telling you. During the COVID. I think we had like how many self in the whole country? Politicians are flying out of this country, but when they had the COVID scare. Makane nwere bafu ventilator na Nigeria. Even there are some rich men who could not be flown out of the country during the COVID times because the airspaces were closed. I know some of them that would have survived if it wasn't closed at that time, or if we had the right facilities in the country. So it is a very sad thing. And in power, why not use your position to do good things? That is what even that is even the most worrying thing ever. No chichi ka rats chupolo ndị mmadụ from na soro. No for chichi ka ekenolu jump General's office quite one day. I know how any scandal immediately offices are Nigerian youth na far they lazy. On the southeast, that's in a circle. Saying about the worst thing, the legacy. People are saying be kind to the dead. No, but was he kind to us when he was alive? Look at the answers. Yesterday I saw a tweet that showed the tweet the time he banned Twitter. Oh, Baba. No. The tweet don't make it. That's the Twitter delete. Oji ban or Twitter. Imagine trying to boast to us that you were part of the people who saw the civil war, and that you will treat people in the language that they understand. Just imagine. So, but for a former military general who managed to even successfully organize carry out or see through a coup in this country, why did Nigerians believe he had the capacity to cause change? Because they sold him as a non-corrupt person. You understand? He has always had that image of a saint, someone who does not condone corruption. So that was why. And they came with the agenda that Jonathan's government was corrupt, which was true. Okay. Jonathan's government was corrupt. But is it in any way compared to what we had experienced for Lunakia? Hey, a lot of things. At least during Jonathan's time, the country, there was respect for the rule of law. To a very great extent, yes. There was respect. Nobody flouted court orders and the way it was being flouted. Now, EFCC, all this, like there were just a whole lot of things that happened. People disappear for being against the government. You understand? A lot of things. People should not try to come and whitewash him. What do you people view if you have a memory or a legacy, I will want to know what are the legacies of the late President Muhammadu Buhari. Repenting Boko Haram terrorists. Okay, yeah. Please, now, what do you make protest? Because Hana Kawata, na far water why a grand spend in terrorists in rehabilitating them and taking care of them. You were Kaliego Nefane receive on a pension. Kaliego Nana Kufa as active service protectors of the Nigerian state. I can't understand how we look at this. If any member
ọnụ ama ị na-akọwali ya mmadụ ọ dịka ngị nwa na-akọwa ya isi adịghị mma. Onye si na akọwata gị Nigeria ịghọta ya ọfụma without even that onye kọwa ga akọwa ya ọfụma. To be honest, because tell me, why are you people who are going about killing people, displacing people, sending people out of their homes? It's in now rehabilitate here and you're releasing them back into the society. What kind of rubbish talk is that? 8 years aborokwe 4 months again. Parent, you would probably be in better position to count days and years. 8 years. If you form 8 years, obolo gezolo 8 years. Imana no buru egwu ka na-egwu. Apo. Imakwana anya mara ife na-aza jaba as abụmonye. Ịgotago amara m ife bụ jaba until nwoke a wee. Ịgwa eziokwu. Yes, ka jaba Chineke nna medical professionals we si obodo a we na-enupu in their numbers. Makana alụbido mebe na medical sector. Makana ndị mmadụ fụrụ anya va na ntifa na COVID. I'm shocked, Yaga. Let me shock you now. Go ahead. It's that nurse Chinelo Molona that train attack. Elotam. During the tenure of this man, Kadat in Emanati today, someone shared a picture of that same train. I follow me. And they have not even changed. The bullet holes on the train are still on that particular window. It is there. Elevator. Elevator Burumadu na Lagos. That elevator is still like that. The mother can use that elevator like that. We do not care for human lives. If follow last week, even the Ghana Gosilu hostel some of their tuition fees the comparison and where we take picture some of our hostels na Nigeria. Just JUNN. Onye mele anyị ife nke afọ kwa anyị n'anya. But this brings us to the real conversation. Reflection. Introspection. Maka na mgbe Jonathan nọ na-achị asị na ife adụrọ mma. I can remember na ị na-egote nwa akpara iso oge anwa 45,000. Masị asị 38,000 45. Fuel 180 170. Well, you do not 65 ego ka fuel do oge Jonathan. Ebe anyị nọ kita. Gas anyị ji esi nri, that is ndị a wepụla ebele wepụ ihe ọbụla gbasatalia. Asị na mmadụ ju ekwesu ju aka ọrụ ya niile. Ndị a wepụ anyị aka n'ọnụ. Ịghọtago maka na ọ dị so bad na asịrị oke ka fuel gala ọnụ, diesel gala ọnụ, kerosene ọnụ. Nwa gas a ndị be anyị ji esite nwa ife anyị na-eli. Gas bụ 1,300 naira per kg today as of now. Now, this price varies depending on your location, depending on ebe ị nọ. Gas nkịtị. Anaghịzi ekwu okwu price of food maọbụ commodities. Unu na-akwụ ndị medical doctors 5,000 naira hazard fee. Ama may review go that conversation. Ama ma agbatelu nkịtị. Anyị na-anụ na asụ na-achị ịbanye strike. Imago ife niile na-akụsasị. Ano ma ajụ maka na enwelu so many pictures na circulate of former President Muhammadu Buhari. Tinubu nọle ya n'akụkụ, Atiku anọle ya n'akụkụ feto. Ịghọtago Muhammadu Buhari achigo 82 years ka agwala anyị na ọ dị, and now he's no more. President Tinubu is now inside it. And whatever anyị follow during tenure Muhammadu Buhari, ọ dị ka imago preamble ka imelu mgbanwe. Ka anyị na ụjọ wee na-atụ anyị ma onye nke ịtọ bụ Atiku. Emegide ife ọ dị possible na Atiku ga-achị obodo. Ịma na coalition na na-eme. Isibukwa m na-ede for it ụbọchị a. I'm for coalition. I am for coalition, right? I am for coalition. Okay. I always say now, to be able to defeat this present APC government and someone as powerful as President Tinubu, you have to come together.
I am for coalition. Yes, I am for the coalition. Even if whether Peter Obi becomes their this thing or not, I am for coalition. So, but what I'm saying is that with the coalition, I think Atiku has a very strong chance. Kara people a conspirationist, right? But if they are going by the preamble I just said, why do we have to test all three of them? It's not. It seems this is why I said what I said last week. If you remember, for people who want their candidates to be the flag bearers for the coalition, they should start now to go into grassroots politics. Go and register with ADC. Know what it would take to be a delegate that will vote if there is a primary. Now let's start talking about the real reality, because those are not necessarily the problem. Because next year kita anyị gafe afụba ebe a package lo afụgo m nke a package during the Lagos local government election, ma plantain chips, ma garri, ma rice. Anyways, producer anyị si anyị lụọ afịa nye anyị nwebele oge anyị na-anachite gba mbọ ka isonyela anyị. Ndewo na Enugu ụtụtụ ọma, ebe ọbụla iso na-anọnyere anyị na South East, na mpaghara South East, nọ n'Enugu, ịnọ n'Ebonyi, ịnọ n'Aba, ịnọ n'Ụmụahịa, ịnọ n'Owerri, ebe ọbụla ịnọ, onye ije motos abatago n'Enugu, hello maka n'ọkwụ na-ana enwere ọkwa oche solumu ka efu na anyị abịago na Holy Ghost Bus Terminal 2 n'Enugu State na 042 Coal City, ebe ife niile na-eme, ebe onye ije motos na-esi wee na-ewere ọwala. Anyị abịago nekwa anyị akwa ịfụrụ ụgbọala anyị dị sarasara, ụgbọala anyị dị samsam. Ọ ga-eme kishọ na ijeluru ebe ị na-eje n'udo ịnata n'udo, maka na ụgbọala dị ndụ dị paramount ka ị wee nwee safety, ka ị nwee security. Ifu gị onye ije motos na offer gị security, na offer gị safety, na offer gị comfort and luxury. Nya ịchọrọ ije holidays ka ị na-eje ịzụ afịa, ịchọrọ ka ụmụ gị na school ma ọ bụ ebe ọbụla ị na-eje, ịchọrọ ije jafe ụmụnne gị ma ị na-ana obodo, ịmatara ihe ọbụla ị na-eme, bịa ka isoro onye ije motos wee jee njem gị. Anyị ga-eme kishọn na ijelu na udo, anyị ga-eme kishọn na ebe ị na-eje na ijelulie na arụ isi ike, enwerekwa ihe ga-eme gị. Ifu gị anyị mekikwe shọn na anyị tinyelu nwa security measures to make sure na ụgbọala anyị buluru gị ebe ị na-eje, mekie shọn na ịdị safe. Nke a bụ nke ndị Igbo, nke a bụ nke ejirimara ndị Igbo. Ndị ọkwọ ụgbọala anyị, that is our drivers. Inene anya fa na-ejike na njike ndị Igbo wite akwa ọcha ha na-eyi n'okpu mmemme njirimara ndị Igbo. Inekwa n'anya efu na ụgbọala anyị na-achakekwe na njirimara ndị Igbo. Ịnanya anyị ji nsibidi wee desia ụmụ ife. Ọ bụrụ na ị na-aghọta asụsụ Igbo, ị ga-aghọta na ife anyị minil bụ na nke a bụ nke anyị. Ya mere anyị ji wee na-akpọ ndị Igbo niile, na-akpọkwa ụmụ Naijiria niile ka ị bịa sonyere onye ije ebe ọbụla ị na-eje n'ala Igbo, bịa ka ị soro onye ije motos. Onye ije anyị bụ oje mba. Daalụ. If you want safety, if you want comfort, if you want to go to wherever your destination is, it is Onije. Onije moto. Kedu onye butere fa? Onije. Bokopi, si abokopi. Anyị na-anabatakwa gị na nkata politics na Voice of the East. Afamu bụ Nneoma, mụ na Mayor nọ n'ụtụtụ a na-akparịta ya bụ nkata. Gba mbọ ka isonyela anyị, subscribe o, like ya, share kwa, gwakwa ụmụnne gị na ndị agbata obi gị na ya bụ nkata na-eme every Monday by 9 a.m. Gba mbọ ka isonyela anyị, chekwa na all social media platforms ka isonyelu Voice of the East ka ị wee nwee ike sonye n'ife gbasalụ ndị Igbo, otu ndị Igbo si eme ya. Anyị na-ekwu maka the life and times of former President Muhammadu Buhari of Nigeria, onye chịrị obodo a from 2015 to 2023. That is democratically, because he was also military head of state from 1963 to 1985. Nwoke bụkwa Minister for Petroleum, Mobo President from 2015 to 2023. He was governor of Borno State in 1967.
Gente, inanye funa ndi anogo na-egwu Nigeria for a long time. Very, very long time. Ife bụ na mmadụ anogo n'ife na-ege party mgbe a na-ekpe afa 1976. That time. Some of our fathers in 1976. Bia share our grandfathers, share our fathers, bia chikwa anyị. Ọ dịkwa mma. Nakwa na-ekwu eziokwu maka na mgbe ncheli school a na-asị children are the leaders of tomorrow. Leaders of tomorrow afurokwa nke famelo maka na ndị grandfathers of yesterday are still in the game. President Tinubu no na-asị osi anyị na ya dị 62 years. Echi osi anyị na ya dị 70. Ọ dị ka ọ dị 71 no, ka 70. Mba, ọ dị ka ọ dị 77 ka ama not the 70 something. Nwen dị 60. Mana ije n'anya na history kita. Ifu na ọ bụ nke a na 1970 nke a, mme nke a na 1950 nke a. Ị na-wonder sị onwe ife na-emeghị n'anya is your eye penning you ma ọ bụrụ ndị Gen Z. Mana anyị na-akpakwanụ nya bụ nkata ọnya ka federal government nke kịta Tinubu wee wepụ onu na mkpu wee na-eti na Nigeria na-achọ inwe ife a na-akpọ food insecurity, that is scarcity, nke bụzi na ọ na-achọ ịnapụ mmadụ ndụ. Ịghọtago ajụjụ wee na-ajụ sị ife nke ọ na-surprise anyị surprise ka ife anyị eme gbasara ya maka na mmadụ ya elinu nninu onye lili nni na ama ife ọ na-eme. Onwe ife among no Peter Obi kwulie. Noble president that he's going to look into agriculture, especially from the north. Do you understand? Because agriculture is a very important, sector of the economy. True. Someone said recently that after crypto, right, another money doubler, another, thing that can double your money for you is agriculture. Okay. So agriculture is very... Agriculture. More believe in agriculture. Because of digital. Okay. Because of digital money. Okay. So what I'm trying to say now, if our government, open a government time, why not invest most of this money we are wasting? Invest it in agriculture. We have arable lands in Nigeria and the north. Again, what is causing all these things? We don't have security. Kifa na ta abia si na ndị herdsmen na ba farm mmadụ jebusi onya bulu efifa ba n'ime mbụpọ mmadụ efi eje tacha ife niile onye ahụ kọrọ. Okay, why na ya enwe food insecurity? Mana ka njukene etu akita inwe ezinụlọ ọ bụrụ na ị nwere ezinụlọ mmadụ bịa na attack ezinụlọ ịmagode omekwago aso onye bụ isi ezinụlọ na-echekwebe ezinụlọ. What is usually your reaction ka ife ị ga-eme ma ọ bụla? We stand up and fight for my people, for my family now. Maka na ife njijuba gị abụ kedu ife melụ na ndị na-achị obodo a chọrọ ka nni dị n'obodo a maka na mmadụ dụọ gị aka n'ọnụ. How the worst thing I feel like an politicize in Nigeria. Everything now has become politicized because rather than focusing on governance, we now focus on the political aspect of things. Do you understand? So they know what to do to be able to solve the food insecurity, but they rather not do it because why? I don't know. Oh, why? Yeah, come na ju. Kefe meli na dia solve the actual problem. Maka no di kai na dera project. Chesi besha do di kai mo mana emenya bife. Ne kam jogi. Okay, Tinubu bata. One of the first things we made to buy a new jet. Ozugbo. Buy go a new yacht. That's it. No navy. If anyone. Go motor. Motor National Assembly. If any now we wasting all those things. We need some other important aspects, sectors of the economy. If you got them,
I'm not saying you shouldn't buy a new jet. Okay, why not you go new jet? Motoka for na nkebo. Why not use those cars? Ọ na-akọwakwa na mgbe a na-ego ife a n'obodo nọkwa na nnekwute owu o. Now saying we are only but going through a difficult time. We are only but let us it is a little this thing of suffering. Man, anyone get through little living of suffering can go on. No need go motor phone, go jet off, go yacht off. G21 billion. We publish here BVP. BVP VPA bihone. Imagine 21 billion naira ifena. VPA bihone. That 21 billion naira na agriculture na this country will not be talking of food insecurity. Na government onwe ha anya afube. And you must na government a ka ino CJN emela point. No na Lagos na ya me Oringo with governor ndi Lagos state. Aka na ekwu emelu for 300% salary and allowance increase. Aka na ekwu alu judges so no na Abuja. Ipago ifende na adoro democratic. Undemocratic activities be fine in Nigeria. Gekwenti anyị na-enwe timing problem na mgbakọ anya n'ụtụtụ a mana before anyị apụọ n'ụtụtụ achọrọ m ka meyo ka ọ kọwatalụ m maka na anyị na-ekwubu okwu grassroots politics as regards ADC na ka enwee ike isi wee pụta n'aka ọchịchị APC anụnwa na-afịa anyị na-arụ asị obodo. Mgbe na-achị eju gị meyo maka na anyị maalụ na ọ bụrụ party ma ọ bụ ka e ga-esi Ghana grassroots bụ problem. Na problem bụ osetie hazie rice, hazie 2 cups of beans, 2 cups of garri. Otu ọbụla esi chịkọnata ya. Maka na ihe abụkali behind na afụkali during the actual elections. Ịghọtago eweta 2,000, ya asịkwa 5,000, asịkwa 3,000. Question on Webolo. Kedifa game, that is this new coalition of NDC. How can they trump this electoral vote buying that is obviously going to happen and has happened in every election in this country? So if I'm go do both the first thing, right? The first thing, for primaries, okay, to be able to field the right candidates for primaries. People who want their candidates to be the flag bearer of the coalition should go and join the party, register with the party, know what it takes to be a delegate, and then become a delegate. That is the first step, so that you can be able to vote overwhelmingly for your candidate to be the flag bearer of the party. Primaries. The primaries. Yes. So now for vote buying, what we should do is mana if it's in this country. Everybody the poor and the rich if you cannot now as a human being malona 5,000 like that, you need other things to make a full meal. So if at this point you are still selling your vote, right, you don't deserve good leadership. But do you believe that Nanya Digo that asserted as a people? We don't need education. The greatest education is experience. Now we are seeing how expensive things are. But I also believe that the coalition have the manpower to also combat this vote buying and everything, because if you watch the people in the coalition, they are still the same people who they are members from APC and PDP now. That's why it is still them to figure out. It is still them. It is still them. It is still them. Oh, hancha. Rufai obohonye APC before. Matiko osi PDP. Oyi yagwam na ndị vote buying. All those people Buhari ndị nke Buhari CPC bata ADC. On ha ma ife ha na-eme. So on ya. But as onye maalụ mas na school, achịkọta ya ọnụ oge na-aga n'ali anyị mana ka m na-ada agwa gị gbaa mbọ sonyelu Voice of the East ya bụ nkata ga na-aga n'iru mana space anyị na X anyị na-ekwukwa ife gbasara ya na Instagram ma ọ bụ ebe niile. Mayor Maasị anụnwa asa onye ọbụla ama mme pasịlụ ka isi wee pasị maasị na school mana agụtalụ m nwa ebele nwa jai ịghọtago
ifeelina with calculations and maybe experience, ndị form or ndị form go this coalition, do you believe that their plans will probably be for the good of this nation, considering that they are a chip of the old block? Tell me. I don't believe. The only person I believe might have good plans there is Peter Obi. You understand? That's the only person I believe. For the rest of them, we already know the precedents, their story, and everything. But I believe that if Peter Obi is given the tickets, he will have the good of the people at heart. But no matter what, in every 12, there's always a Judas. You understand? There's always there are people who are there for their personal interests. There are people who are there for the interests of the nation. So the main thing we go to get APC. APC who is in car. Igbo si n'ihe agwọ mụrụ ahapụ bụ ito ogologo. Ọkwa ya ebe a ka m ga-ahapụ gị taa n'ụtụtụ a. Ị na-emefe ị na-eme n'izu ụka ma ọ n'ụbọchị tata, gbaa mbọ ka ị na-echekwa echiche, chebara onwe gị, chebara obodo anyị, malụ ma ife ị na-eme ọ na-ebuni Naijiria enu ka ọ na-ebutu Naijiria ebutu. Afa m bụ Nneọma, Ọmaka ma elu gị. Ndewo n'Enugu ụtụtụ ọma, ebe ọbụla iso na-anọnyere anyị na South East, na mpaghara South East, nọ n'Enugu, ịnọ n'Ebonyi, ịnọ n'Aba, ịnọ n'Ụmụahịa, ịnọ n'Owerri, ebe ọbụla ịnọ, onye ije motos abatago n'Enugu, hello maka n'ọkwụ na-ana enwerọkwa oche. Solumu ka efu na anyị abịago na Holy Ghost Bus Terminal 2 n'Enugu State na 042 Coal City, ebe ife niile na-eme, ebe onye ije motos na-esi wee na-ewere ọwala. Anyị abịago nekwa anyị akwa ịfụrụ ụgbọala anyị dị sarasara, ụgbọala anyị dị samsam. Ọ ga-eme ekishọ na ijelulu ebe ị na-eje n'udo, ịnata n'udo, maka na ụgbọala dị ndụ dị paramount ka ị wee nwee safety, ka ị nwee security. Ifugi ya onye ije motos na-ọfa gị security, na-ọfa gị safety, na-ọfa gị comfort and luxury. Nya ịchọrọ ije holidays ka ị na-eje ịzụ afịa, ịchọrọ ka ụmụ gị na school maọbụ ebe ọbụla ị na-eje, ịchọrọ ijejafe ụmụnne gị ma ị na-ana obodo, ịmatarọ ihe ọbụla ị na-eme, bịa ka isoro onye ije motos wee jee njem gị. Anyị ga-eme ekishọ na ijelu na udo, anyị ga-eme ekishọ na ebe ị na-eje na ijelulie na arụ isi ike, enwerọkwa ihe ga-eme gị. Ifugi anyị mekikwe sure na itinyelu nwa security measures to make sure na ụgbọala anyị buluru gị ebe ị na-eje, mekie sure na ịdị safe. Nke a bụ nke ndị Igbo, nke a bụ nke ejirimara ndị Igbo. Ndị ọkwọ ụgbọala anyị, that is our drivers. Inene anya fa na-ejike na njike ndị Igbo wite akwa ọcha ha na-eyi n'okpu mmemme njirimara ndị Igbo. Inekwa n'anya efu na ụgbọala anyị na-achakekwe na njirimara ndị Igbo. Ịnanya anyị ji nsibidi wee desia ụmụ ife. Ọ bụrụ na ị na-aghọta asụsụ Igbo, ị ga-aghọta na ife anyị minil bụ na nke a bụ nke anyị. Ya mere anyị ji wee na-akpọ ndị Igbo niile, na-akpọkwa ụmụ Naijiria niile ka ị bịa sonyere onye ije ebe ọbụla ị na-eje n'ala Igbo, bịa ka isoro onye ije motos. Onye ije anyị bụ ojemba. Daalụ. If you want safety, if you want comfort, if you want to go to wherever your destination is, it is your age. Onye ije moto. Kedu onye butere ta? Onye ije. Bokopi, si a bokopi. Bokopi.